Forma na ịgbara ndị mmadụ odibo the Imperial Philanthropic Family bụ otu na-enyere ndị mmadụ aka bụ otu ama na mpaghara South East akwụgo ụgwọ ruru nde naira 19.6 nyere mmadụ 37 bụ ndị nọ na Nnadị Teaching Hospital na Oraifite Extension na Anambra State. Ndị ritere erere anụ bụ ndị a na-enye ọgwụ na ụdị pụrụ nnukwu iche ya na ndị enyesigoro ọgwụ ọ dịgoro mma mana ha nwere ike ịkwụnwu ụgwọ ha ji. Feto onye m uche wetara anyị akụkọ a. Ọrụ enyemaka ọgwụ a bụ otu n'ime ihe emume edebere maka nzukọ otu a n'afọ a. N'okwu ọ gwara ABS, onye isi oche The Imperial Philanthropic Family, Chief Darlington Nwabunike, na onye Chief Executive Officer nke Seahorse Lubricant Industry Limited bụ Chief Ebuka Ọnụnkwọ, onye bụkwa onye otu a, kwuru na ebumnuche ọrụ a bụ n'ihi ekele ha nye Chukwu maka ngọzi ya bụrụkwa ụzọ eji enye obodo aka. Ha kwuru na ha wepụtara ego ruru 400 million naira iji nyere ndị nwere mkpa na ndị enwere ego ịnata ọgwụ aka. Ndị isi ụlọ ọgwụ a na ọtụtụ ndị natara enyemaka ahụ gosipụtara ekele ha wee kwuo na enyemaka ahụ bịara n'oge kwesịrị ekwesị ma bụrụkwa ngọzi n'oge mkpagbu ha. Ndị otu a nyekwara onye ọbụla n'ime ndị natara enyemaka ahụ ego ọzọ ruru 200,000 naira iji nyere ha aka neta onwe ha anya. Ekene dịrị Chineke onye metụ ha aka n'obi because ọ Chineke na-emetụ aka n'obi ọ bụrụ mmadụ. So ekene dịrị Chineke ebe ọ dị ukwuu. My spend more than 2 million n'isi nwa onye ekene ha na Chineke nna ya edoba ha ndụ. Site na Oraifite, Faith Onyemuche, n'akụkọ ụwa ABS.